Unu ndị Igbo ji eme ọnụ, ana m ekele unu. Onye furu eziokwu ya kwukwa, ọ bụkwa onye kwuo eziokwu asịsị jide ka egbuo. Mana o nwere ofu ihe na-agba m anya mmiri na Anambra Steeti kịta m ji sị ka m gwa m ọha na eze, maka onye amaghị ebe eliri na-esi n'ụkwụ abụọ. Biko, akpọkuo dike, chetakwa nkwa, chetakwa agreement gị na Ifeanyị n'ụtụtụ ụtụtụ na ịsịrị Ifeanyị at the dying minute na ọ bụ na o deliver gị jee second term na o eje Senate. Ichetakwara nke a? Nweta ka onye m aka oge ego ife abụrụ ife a na-akpa bụ ife a bụ weeks now, so 19 days ka anyị na-ekwu okwu, so in days, so ọ bụrụ ife a na-akwụrụ ogologo ife anyị ga-akpa akpa and seal anyị seal ya with Fada Ebube Mmụọ Nsọ n'oge eje Senate and mụ na Peter ekwetago nke a. Nke ọzọ, dịka nwanne ya, ọ bụrụ ka ezi ka isi erigoro na ladder, erifere na ladder, onye nwa amadi ya wee nye aka wee take risk niile o tekiri, o yuzuru stadium ya. A na-eri ji Igboro na-abụọ bịago stadium a wee fụ ka o si wee dị. Ee, anyị chiata azụ, anyị ga-enebi anya mara ka anyị ga-esinyere ya aka. O yuzuru Authority FM ya. Gị were okwu gị bịa na Ebubechukwu ụzọ na-ege. Ana m ekele ezigbote nwanne m nwoke Dr. Patrick maka mgbe mbụ o kwuru na mụ na naghị atele Obianọ for anything, mana ebe ọ wụrụ ọpụtana, because ama m ife o nwere ike ime mara na ife ọ na o tiri aka na nke aga wee na-asị ebe ọ n'ọdụ n'etu a ama atele Obianọ with ndị enyi m gasị. Agwarala m ụfọdụ since o ji kwuche okwu taa na redio na Obianọ ka a ya tere, na-asịkwazi nke ka m si ekwu ekwu si ya na nwanne m nwoke ejewela. Ndị akụkọ kọrọ wee kọbisia wili a, mana ọ na anyị apụtara n'ife a, anyị na-eme nnukwu mistake. O yuzuru ọtụtụ ihe niile o nwere. But Ifeanyi use the resources ya, o nwere enormous resources, o nwere Authority newspaper, o nwere radio, and o nwere Ifeanyi Ubah Football Club. Wee gbaa mbọ niile ọ gbara, rigoro n'elu 911 wee mere gị campaign. Ngụnwa bụ onye kwuru na ihe ha akwụ nkwụ ya ụgwọ, kama na ya agreement na ọ bụ na ije second tenure na o ya eje Senate. Ọkwa eziokwu? Kwukwa eziokwu. I would have insisted na Ifeanyi ga-etinye m ego, mana ama na o nwere challenges ebe o si wepụta. Ifeanyi ga-akpa akpa and seal anyị seal ya with Fada Ebube Mmụọ Nsọ n'oge eje Senate. Okwu onye ọbụla kwuru okwu n'ụtụtụ, ihe eji ama dike bụ ikwu okwu n'ụtụtụ, o ruo na mgbede gị kwukwa nekwa ihe ikwuru, maka na ọ bụrụ ikwuru okwu n'ụtụtụ ruo na mgbede gị gha ọ gị ya bụ na ịbụ onye ụjọ. Mana ihe m na-ekwu bụ ịmarakwa ya agreement ndị na ya kwuru n'ụtụtụ ụtụtụ, mezukwa anya ka ọ ghara ịdị ka okwu former governor o kwuru n'ebe ị nọ. O nwere ihe former governor kwuru n'ebe ị nọ, ka ị ghara ịdị ka ihe ejiri kọ gị ọnụ. O nwere ihe o kwuru, ọ sị na ịbụ maka na ọ bụ na ikwute kwughara anyị nwa na ihe ahụ former governor kwuru bụ eziokwu n'ebe ị nọ. Kwukwa nke bụ eziokwu o, ihe ngị na ya kpara n'ụtụtụ ụtụtụ, ọ fụrụ dịka ekwuwe okwu bụ onye ụjọ. Ifeanyi ga-akpa akpa and seal anyị seal ya with Fada Ebube Mmụọ Nsọ n'oge eje Senate. Ihe nwaanyị na-eme erikakwa. Ihe nwaanyị bụ na ngada, ihe ọ na-eme nwoke abụghị otu, ọ bụghị ịbụọ. O tere nwaanyị gburu Samson, o tere nwaanyị ọgwa nyaji anyị ruo taa, Eve na Adam ruo taa. Ihe otele nwaanyị na-eme nwoke erika. Marakwa amara na ịtụfuo this cake e nyere gị n'aka, aja nkịtị ka ị na-atakwa. Oha! Ndị movie industry wepụtara sị m kwuo nke bụ ekwu eziokwu, maka anọ m ome anọ m na stadium mbọsị ị bịara n'izizi ịfọrọsọ isi na-ebezi anya anya. The Nollywood actors of Nigeria who this evening endorsed me for my second term and make unu. Anya na-emere gị ebere. Ifeanyị wee sị m ka etinye mgbu a tiruo onye n'isi njedebe, ewere m ọnụ tii na Authority FM wee na-eti mkpu sị ka ije second tenure, ka ọ bara gị, ọ bara isi ya bara agụba. Elee ka o siri bara ngị bụ isi gị wee sị na agụba ya eri nke ya? Ekwukwanụ m, mana ihe m na-ekwukwa bụ ọ bụ na okwu a m gwara gị, ndụmọdụ ka m na-enye, okwu okenye. Họrọ werekwa okwu m ma ga atụfuna m. Ị chọkwa ịtụfu m, tụfuo m na onwe ihe o mere. Ọchịchị bụ nwa mgbe nta, onye nọ n'ihe ọ ya nọ pụọ, mana ọ chịrị mma ya achịkwa ọzọ. Mara amara na echicha nke a ọzọ ya agụkwa gị. Eleghị anya o nwekwara post ọzọ ya agụghị ọ. Mgbe ị palitere n'ọzọ, anyị agọzie gị ihe i mere na nke ochie, anyị eje gụghatara ya, maka o nwere ndị nọbụrụ n'oche a mbụ. Oha na ka ụmụ Igbo na-ata afụfụ na ebaro. Na barrow onwezi onye ga-apụta ka onye ọha na eze aka unu anọchie ya anya, si na ọ ya eje ka onye ọbụla tọ na ụkpọrọ ụkpọkpọrọ Chukwu ihu ka anyị tawa afụfụ kwanye aka mmanụ iti. Ị na-abọrọ ego steeti ị na-eri, ị na-abọrọ ego federal ị na-eri, ka ndị ọzọ wee tawazie afụ ọkwanye aka mma. Anyị a na-ekwu bụ onye ga-ejere anyị mara ihe bụ anyị bụ mkpa anyị. Gị wee nọrọzie n'oche ebe ahụ wee sị mba, na ọ bụ ka eje magha ọgọdọ machie. Ei, ka ezi ka isiri bụrụ akpọkuo ịbụzikwa dịka ọ bụ ihe a nọ na mmiri ncha abaghị anya. Ewu ewe, ekwekwana ka ihe a ejiri kọghị ọnụ bụrụ eziokwu. Ewu ewu ewu, agwa m ji ebe gị na mgbede ka m ji ụtụtụ ebe gị. Ewu, akpọkuo ịnọzikwa. Ewu ewu, ma chetekwe, etete, chetekwe n'ụtụtụ ụtụtụ na Ebube Nwansọ nọkwa ihe a na-eme. Onye tere mmanụ ọ nọkwa mgbe e kwuru ihe a niile, ihe a niile unu kwuru, agreement a na ọ dị recorded, erecordụrụ ya record. Ewu, mana ka m gwagwa ngwakwa gị, akpọkuo, ka m gwakwa gị eziokwu. Nekwa ka ị na-eme ka apụga nwụọ pịị, nekwa ka ị na-eme ka apụga nwụọ pịị. N'ihi gịnị? Ekwughị eziokwu, maka business without truth no prosper. Otu a ka ọ dị n'ọnụ dị emekwa.